ịdọ mma na-ekwu oyoyo onye ahụ kpoi. Wow! Anyị abatago Adaobi esichego. Papa nnekwu elichegokwa na-achọ ọzọ. Na-second round papa nnekwu. Papa nnekwu a na-ebi ọ tieli nke. Ọ nwere ya. N'ihi ebe na-abụ maka nri. Obinna ka ebe ị na-eje. Ị ga-arafunye ọdụ oyi. Obinna bịa weta ya fan ka ekuolie nkuche n'iri. Mama ebe fan nụ? Ịma ebe ọ dị. Ma ọ bụ okwuchi iro. Ka ebe unu na-ejezi?